Ndị be anyị ndeewo, ndị be anyị ekene m. Aka m bụkwa onye nke unu Maazi-UC. Ọ bụrụ mbụ ị na-afụ ife onyonyo m, ana m asị gị nnọọ sonyere m n'ife na-eme na Facebook page and also subscribe on my YouTube. Ndị be anyị ndeewo kwunu. N'ụbọchị taa o nwere ife isi ka anyị nebetụ anya. Ya bụ ife echechara m ife wee mata nya bụ ife n'ike gwụkwa. Eziokwu na nwoke bụ di mbụ unu nwee ngwuru, mana nwaanyị bụ onye enyemaka dịka esi ekwu ya. Mana o nwere ifedo ụmụ nwaanyị na-adị emezi nke ikpeazụ a na-agwụ m ike. Nwanne m nwaanyị, mama, o nwere ife nsị ka m tụpụrụ gị. Eziokwu oge di gị ji ifu na ọ na-ewetakwa wee na-azụ ụmụazị wee na-akpanite ezinụlọ, mana oge di gị ejighị afụtara ya na nwoke abụzio nwoke, ọkụ daa ibube ọ dị ka ọ nyụrụ anyụ. N'ihi na o nwere ụfọdụ ụmụ nwaanyị ya fetefasị na nwoke bụ onye na-eweta ife niile a na-eme n'ezinụlọ, onye nkwụtato ya bụ onye nchekwara ngwuru. No, is a duty and the responsibility of the man to provide in the house. Yes, but ọ bụ n'oge ọ dịrọ ịbụ nwaanyị na-eme azụ ahịa na-akpata ego. Ụfọdụ ụmụ nwaanyị bụrụ amoosu, ụfọdụ ka m kwuru bụrụ amoosu na ha ṅụrụ iyi na onweleta ka fa wepụta ego fe were tinye na-aga n'iru ezinụlọ. Nwanne m, ọ bụrụ m na anụ ụdị mmadụ gị ọ mụnwa kwuru oge ọ dịrị m mma ị na-akpọ m ogori, anya na-ebu na-aṅụkọ, ị na-akpọ m ọmazuru obi dị ya nke kunu si akpọ ya akpa dị sef afọ ahụ gị ọlụzie ka ọ dịrịzi ya na mma. Instead of iweta nke gị ka ị wee chekwaba ngwuru, ka ị wee zụọ ụmụazị, isi na ịma mme abụgo na agụ na-agụ ụmụazị, isi na ịma wepụta ego gị gezi ọrụ ị na-alụzi na be m, ka ezi enyemaka ị na-enye na be m. Onye ka m na-ekwusi ike ọkwa ndị na-akpọ onwe fe na ha ya abụ housewife. Nwanne m, anụrụ onye ọbụla ga-edobe asị na ọ ga na-alụ housewife. In this world, onwezi ife dị ka housewife. Ị na-anụ? Biko ụdị ndị na-akụ asịrị dị egwu, ụdị ndị na-abụ ha jite ezinụlọ fa ahụ kwọtasịa ya, fajide ụmụ nwanne na-abụ na-ebi n'udo, fa gbasaa afa, fajide ngwuru fetisa afa, fajide agbata obi kwa akụkọ fa isi. Ọkwa ifuru ndị a na-akpọ ndị housewife. Nwanne m nwoke, ị ga-anụ nwaanyị, ọ bụgo na nwunye gị onwe ife ọ na-eme, chọọ ife bidoro ya. Mgbe ị gwara ya ka ibido ife ọ ga na-eme ka o wee dị less busy, ọ sị na housewife ka ọ ga-abụ, nwanne mkpọ na onye ọ mụnwa kwuru. N'ihi na ụdị ndị a bụ ndị ntisa, fabata ezinụlọ fa tasaa ya. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Aha m ekwu ọtụtụ okwu. Ife m na-agwadowe gị bụ na ife ọbụla ị na-eme fie asaa n'anya. Ụkpara okpoko gburu, ọ bụkwa ntị chiri ya. Ị na-anụ ife m na-ekwu? Ndị nwunye anyị na-eme biznes, biko were ego iwetara wee nyere di gị aka kwalite ezinụlọ gị nwa. Ọ bụkwa ezinụlọ m nọ nke gị nwa ka o nwee ike ịdịrị gị na mma. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Aka mbụ onye nke unu Maazi-UC. Ndị be anyị ka emesịa.